Igbo ekene m unu, Igbo ndị ma njem mana ekene m unu ụbọchị nke taata. Biko na asị m ka m weta vidiyo anụnwa maka na ihe a bụ the only video na post for today. Tata bụ July 17th. Tata ka m na-eme ichete mgbasa amụrụ ihe ndị Igbo na-akpọ birthday. So ọ bụghị na I name in a very special way, but in a way too, I really want to see one or two things. Imana, this channel I don't want to video last year, December. Video last year, December. Unu watch here. Ihabo. Video I can now for. But the very first video I posted on this channel. You watch here, watch room kita imana odiche adịna ya nwe na-asị na na-ekene nwoke na-ekene nwaanyị na-ekenekwa na onye ọbụla na-asọpọtụ kwa this channel. Nke kachasị nke bụ mbụ na m chọrọ ikwu ihe ndị mmadụ n'ụbọchị nketa maka na this channel bido mgbe mgbe ọ dị ka olileanya dị ọzị, ọ dị nnukwu olileanya dị ọzị. Mmecha video mgba kpọọ mmadụ nsị biko nna ihe dịkwana m data ihe dịkwana m biko ogodo 200 MB ogodo amago atọkọcha ya I wee na-emekwa the video na-aga as time goes on fụ na Chukwunna na-enyere onye chọrọ inyere onwe ya aka. Enwe m other channel na-eme ihe English na but the channel nwe issue nhapụgodi ya nwe issue ọnwa nke gara aga napụgodi ya wee na-agbakwala onwe m mbọ. Mgbe ahụ eme m operation ọfụ mgbe bido channel a eme operation anọ m under heavy drugs anọ m under heavy drugs and body pain. You watch throughout December till throughout the whole of December. Ibum bandage n'aka ma n'aka mgba wee mago mgbe Christmas all those things na-eme. We are still hoping on God Chukwunna wee megide ihe wee mee ihe o ji wee bulichi nle na-asị ka nkenecha onye ọbụla wee kenekwa na nwoke nyere anyị aka nwoke nyere anyị aka mgbe ahụ nwoke nyere anyị aka si na Igbo afụrụ nwa ha n'anya nwoke zụta microphone ahụ na anyị na-eyuzu kịta ọ mmadụ Zulia na this channel nyam ya ọ bịa jụọ m na comment section nekwa ma ọkọwachakwala ya adị m surprise and send ya my account number ọ nweele m ya but Chukwunna ma till that time till now nsị gị na mma na nwoke or nwaanyị from the name ọ nwoke nsị gị na ka onye anụnwa dị amaghị m. I tried contacting him okwero. At the long run, we'll delete the whole comment in Ome at the page. We're second ebino. Because I'm making in this channel when I say ebino. Chukuna Isiagu go Iwaji follow Iwaji. Oza di kibia webukwana. Abu Anambra State. Anambra State. Ezbote mwafo Anambra State. Anokwanam na Lagos State. Site n'ike nke Chukwu abụ m video editor, abụ m cinematographer, ana m fly drone, ana m ese camera, ohe m na-alụcha, ana m cover event, na cover wedding, na cover birthday, na cover burial ceremony depending on webe ebe ọlụ ma na-alụ na bụbe ahụ nga. Alugumolo produced my own 2 movies. Ofu my issue, then the second one on the other of my channel. The premiere chabe me because I got into series, but as it stands, my web at here na this channel very soon. Kande mmadụ solum nene makano ihe nchobu hiji na channel before makano English video. We see going but assistance like this no web at here na channel very soon.
ka onye ọbụla soro m wee nene. Then ka m sikwa kwu, apịago m na so many videos alụgo m ọrụ with so many top celebrities nọ na Nigeria. Macaroni o, Shaggy o, Ndi Igbo o, Master Lee o, Officer Woso o, kedu afa ha o, name them, many of them. M ji ekwuli ihe these things bụ na ndị abata na comments, some comments sometimes na-ewe m iwe, some amanwo, but I find it engaging. We learn every day. When I say na ọ ya adịla nwoke mma, dịle nwanyị mma. Tata bụ abedem Western nwere ohere ahụ ekenecha ụmụ Igbo niile ebe onye nọ na-enene anyị na-afụ this video, na-enenekwa anyị n'ihu na support anyị in so many ways. Anyị asị Chukwunna kwụọrọ unu ụgwọ mmaji maka na onwe ndị ya bụ owo na nnọrọ somewhere na-aga n'ụzọ nwere further notification na comment na my video afa ha gbago m n'isi. I can't just begin to mention them. Once ha na ha bụ God, ha bụ regular customers. Ewe na-asị biko Chukwunna ya gozie unu niile. Ewe na-asịkwa ebe onye nọ imedikwa our service in any way, feel free to comment, feel free to to reach out to us. I don't know. I'm coming to me. I won't be nabatam can see my phone number at the screen. So don't go. Don't hit your wish. Don't hit your yoku. It's him and I open no be aka home. Come window barahana knock. Window barahana knock. You can see how we up to naturally upload my number. When I for the UN ever. Mohammed man uche onye adị na ya njọ maka na akwụkwọ m golo stand by nwa mmadụ emegbu na nwa mmụọ emegbu na nwa mmadụ. Mana to make it easier, enwere m Instagram account. Nwezi ihe ịchọ ka akpa ya na Instagram account. Wee na-asị biko Chukwunna duo onye ọbụla, na-ekenekwa nwoke, na-ekene nwaanyị, na-ekenekwa ndị mee this channel has really been, it gets me sometimes feeling like it has enlightened my head a lot na Hebona. I've never, by this time last year, mmadụ gwa m na m menwe this platform mahekwe because I believe na ịmụ onye na-alụ nke a na-alụ nke ị na-eme nke ị na-eme ọzọ. But as time goes on, mgbe ahụ m nọ na-eme operation ahụ bụ bandage n'aka m niile from here to here, bụ bandage na ada alahụla abalị wee nọkọta wee na-asụ ike instead of nọ n'ụlọ maka anọ ihe nọ n'ụlọ complete, anọ n'ụlọ 20 something days si gbazia ya month sha ka nọ n'ụlọ agaghị m enu apụọ m apụ ha ịsọkwa na apụ just mgbape ụzọ mpụ ezi batakwa. That's the only thing. So the thing was the first 1 week I was like, okay, let me just do something. Can I go onye nwụgola anwụ bụ onye na-enwe hope mmezia ya fọ na ndị mmadụ like ya. We decided to move on ever since then, and we pray that we will never stop. Onye ọbụla na-eme ebe ọbụla na-eme masị m Chukwunna, everyone abụ your heart desires Chukwunna na-ele gị ya, ekenekwa m unu niile si ọ ya dịla onye ọbụla na mma. Anyị nwere mgbe ọzọ biko na ugwuchakwa ka ha m n'ọnụ. I want to. Thank you very much.